Hi, I'm Yvonne Banefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is anu. Anu means meat. Learn how to say it by repeating after me. Anu. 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 You won't know how to say it unless you practice. As usual, we're going to look at some examples of sentences using anu. Nke a bụ anụ ọkụkọ a mere n'ọkụ. Nke a bụ anụ ọkụkọ a mere n'ọkụ. Nke a bụ anụ ọkụkọ a mere n'ọkụ. Ọ na-ebe anụ ndụ. Ọ na-ebe anụ ndụ. Ọ na-ebe anụ ndụ. Ha na-esi anụ. Ha na-esi anụ. Ha na-esi anụ. Eze na-achọ ịta anụ. Eze na-achọ ịta anụ. Eze na-achọ ịta anụ. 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 I'm Yvonne Banefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.